Ugwumba. Ọdịm ka ga-eri nke a n'ọkụ maka na ọ ka na-ada ọkụ. Nya ka eruru ihe dịka mmadụ ise zitara m ụmụ ihe foto na ụmụ ihe ederede na-ekwu na Obi Cubana bụ onye isi ya bụ onye nhazi coordinator South East Zone maka otu ahụ kọbara iji wee mee ka ndị Igbo anyị ka enweta ndị Igbo anyị ka ha wee tụnyere Jagaban na 2027. Ụfọdụ wee na-asị ha na-atụ anya ndị a na-ezitere m ya na-atụ anya ka Ugwumba tinye ọnụ ka anyị tinye ọnụ n'oge ha mụ na onye otu m bụ okwu anyị ọnụ epetike ka anyị tinye ọnụ mara ihe a ga-ekwu maka ya. O wee bụrụ na tata na anyị ya bụ ihe anyị ezudana udere zona ka ahụ iri aja ya bụ na a ga-atụtụ ngịga ka mkpọbata epetike epetike enwekwara iwe na mkpọrọ okwu anyị ọnụ mana anyị ga-enyere m bụ ndị Igbo ekene m nnụ ndị be anyị epetike ka ihe ịfụ na ya bụ ihe na ọkwa iso mfue maka ama m na mgbe ọ na-arị arị ama m na ọ ga-erute n'egoro ebe ị nọ. Ndị be anyị ekene m na ịma na ihe ime obi eziokwu afọ m ya bụ ihe ị na-ekwu ana o wutere m maka gị abịa na tribe ọbụla ha na-enwe ndị ha ji eje ememe expect na somebody like Obi Cubana ya ba politics ọha na otu igbe politics ba the wrong side whether I like it or not. Yes, APC na central ha na control everything mana ana Igbo bịa bụrụ Anambra steeti achọghị APC. Ife butere mbụ dat na Obi Cubana kwesịrị ịbụ godfather, o kwesịrị ịdị apolitical. APC bịa onye ha ọbụna 1 naira, PDP bịa onye ha 1 naira. Etu Adangote si eme. Exactly. Ọ ya abụ echi niile onwe under party take over ama mfe as opposition bido frustrate ya mana ọ bụ na afịa not unbiased ị bịara ọsọ no na ha eme politics ọ ya understandable mana ọ bụ nye nwapụta kwuzie kịta abakwuzie politics for all the in charge of getting for boys for nwa Tinubu onwe ka ọ na-achị ịkpụtị ana onwe kịta gwara sị na ọ na-protect business interest no Dangote ha na ndị ọzọ otedere na-azụ election man all these fine big men ha ma ntị aka ọ bụ nọ n'ụlọ onwe ya ugwu adịrị ya ụmụ onye chọrọ na ọbịakwute esi ọsịa na ọ ya dịrị gị mma ọ na-aga ebe ọ na-aga ma for him to get involved in politics dapụta etinye na posta na broadcast ya na onwe ka ọ kpụtara maka na ana Igbo eburu mmadụ dịrị ha izi igbute mmadụ dịkwara ha izi epetike ọ dị m ka mama nkwetacha n'ihe ị na-ekwu. Go ahead. Ihe nna mma njikwetacha bụ ịma 1979 amatago m ihe na 1983 maka nke 79 na amacha m ihe a na-akọ mana 1983 mgbe e mere ntụnye aka ọchịchị ihe na-ekwu mgbe ahụ bụ NPP na NPN ndị pati ndị ọzọ na-agbara ha odibo wee na-ada kedu ka ime ka ha na ị na-abanye na NPN a ga-akpọghụ na ndị Hausa na ịbụrụ na odibo ndị Hausa ya bụ na ihe a abụghị tata ka o bido chefuo na Alex Ekwueme bụ vice president bụ onye be anyị nwafọ Anambra ka mkpụrụ obi ezu ike na ndokwa ya bụ na ma ka e nyere anyị vice president mmehie ka ndị be anyị banye na kweta banye na NPN Ojukwu traịrị ya oluzo election ọ bụ eziokwu na ị nwere ike n'ime nkweta mana Ojukwu zọrọ senate daa ya na Anambra steeti ya bụ na eche m na ndị be anyị eruo na mgbe anyị gara egwu ndọrọ ndọrọ ọchịchị a enye ndị ebe enye ndị ebe a ebe anyị pụrụ na kemgbe anyị tinyere aka n'okwu ebe kpụrụ akwa ọkụkọ anyị na-etinye n'ofu nkata na ọ dabara anyị uru ihe niile anyị na ndị PDP mere afọ 16 ka ọ gịnị kedu ebe o du anyị ga achaghị na nke a bụ nwanne anyị nke a bụ ihe na ekwenyekwara m na ụfọdụ ihe i kwuru mana nke anyị kweta Anambra ị na-ekwukwu okwu abụghịrụnụ pati ndị ọbụghịnụ ọkwa apụga ga anụ apụga iji ofu ụkwụ nọrọ na apụga jiri ofu ụkwụ nọrọ na APC ọ bụ ha na Anambra bụ APC apụga AP apụga so na ana m eche na ọ bụ eziokwu na ekwetara m na ọ kaghị ịbanye abanye mana ikekwe amaghị ha ihe mere o ji banye ya wee takwa ya ụta ịtagbuna ya atagbu na enweghị onye maara ihe kpatara o ji wee banye ndị ọganigwe ndị dịka ya na ji nwaanyị n'ọrụ onwe ha mana enweghị onye maara ihe onye ma etu o si dịrị ugbu ị mara ihe bụ ihe njiwela iko ime obi bụ na onye ọbụla ekwucha ka ọ dị ya n'ụlọ
eziokwu o meghị onye maghara ife ekwensu ji wee revolt in the first place a na-eblame ya anọghị ebe a Zeta anọghị ebe nke a o meghị onye maghara ife anịnị ji bụ n'egbe o nweghị onye maghara ife nwaanyị ji bido gbọba akwụna mana ya na-echeki bụ at the end of the day kedu ife imerụ kedu ihe ọ dasị afịa because 90% afịa from this angle ha na-asị ịba apụga ịba APC ịba Labour no nyanwa ekwesịrọ ebe ọ bụ na nwanne nwoke dị younger brother nọ na apụga already na-azọ House of Rep nyanwa pụta under APC which means kedu isi enye ọ dịka nke ọ na-azọ dị ọchịchị mbụ Obi Cubana ọ na-azọ ọchịchị once ọ bara APC ọzọga ọchị because here na-ekete ma ya nwere after this ọtụwa na achọrọ ịzọ Senate ma anything because I want mbụ na once you're apolitical stay apolitical nke a kịta o bidoro ịzọtọsi ụkwụ mmadụ surprise echiri na ọ sịghị na ọ chọrọ ịzọ Senate ma gọvanọ because na ụlọ na agwa ewe dị na nye wrong impression na-asị ya ego niile o ji agba ya aja ọpụta ọ dapụ na na pati ọzọ so ihe mmadụ ekwu bụ nya mgbe ekwesịghị ịba pati o kwesịrị ịnọ as Obi Cubana onye ọbụla bịara be ya ọnụ ihe ọ na-ekwu ndị APC bịa sị ọsana tụwada o mmenye unu 1 million apụga bịa sị o mmenye unu 1 million ugwe ha dịrị ya nwanne nwoke ihe ọ bụla o kwuru ụmụnna anụ mana nke o bidoro oti ebe nwanne eti ebe onye and Anambra bịabụrụ idemri South ha ya agbachiri ya gana nwanne gị ji anya ebuzi epereta onye ebe a ana onwe ihe kwuru maka Anambra apụga PC ka APC apụga na problem dị na ọ bụrụ na Soludo fil na o nwere bọs siri ike ọ ka aba APC ifu na because ọ mara na Anambra sentimental ọ bụ ha na oji ha apụga ahụ wee jezo last election bụ APC ha ya gbabụ 7 out of mmadụ ịtọ ọ ka ha mma etu a ọ ka ha mma na ọ banyere APC karịa ma ịnọ na apụga na-asị ọnya mandate very good onye ka na-ekwu mana ọ ka epụta na your mandate complete say na anọzi apụga ọ gba 7 out of mmadụ ịtọ reason bụ that na I dị sentimental anọtụ akọ ya adị na Anambra nwere ka o si eme ọ kwefuru eta Peter Obi nọkọta na-asị na yes na Peter Obi bụ APC echi niile o nwere ike ịdị surprise afịa n'ụzọ satụfia akwa because na anyị na-afịa from that angle etu ndị asụsụ afụ na ya bụ ha na ịnọghọ NPP ka ọ gịnị na iso n'ihe a na-eme ndị Yoruba pụ na ịnọghọ APC so they retain the tribal whether we like it or not ụmụ ndị ekwesịghị ịpụtara politics ọ dị mma ekwenyere m na nke ahụ mana e nwere ofu vidio nkiri ị mara na ka Obi Cubana kwachara nne ya mgbe ahụ a gara mee emume ego buru trela na-egbu ehi na ihe na akpụgharịrị ya ihe dị egwu ofu onye chịburu Anambra steeti nna ama mkpa afọ ya bụ ihe ọ nọkọtara ọ gabanye APC ajụ ya gịnị ọ sị na nwoke a ntị na-egbu nke nwụrụ anwụ tụrụ ya nga mgbe ya ka bụ okorobịa ma ya bụziere kịta ya ka narị nka ka a ga-abịa tụ mgbe ha tụchara 21 years ọ dịka ruru izu ịtọ so ọ ogbu ya ka ọ na-azụ ya bụ na ọ bụrụ na ọgụ a ka e mere ihe mere Obi Cubana ịma na Obi Cubana ruo ugbu a tupu ugbu a ọ dapụtabụ na dịka interview afụ mgbe ebe adị m afụ ebe a na-eme interview ebe ọ na-ekwu okwu apụta na ọ na-eme ndị otu mgbe a na-etu mana o ji aka ya kwuo n'ọnụ anyị ga-egosi unu ya bụ vidio na akpụgharịrị ya ihe dị egwu ya bụ na egwu ka e yiri ya gwakwa ya si ya na funefune dị etu a ka funefune ga-adị ọ egwu na-emenụ ma gọvanọ ga-eji nọkọta okenye etu a ọ na-asị on your mandate we shall stand amaghị m ka anyị wabụ ndị nọ na Lagos maara na the fear of Tinubu is the beginning of wisdom for every politician nọ n'okpuru ya maka na ọ bụrụ na imeghị ihe e kwuru ikweghị ekwetara ya bụ na ekekwe ana m asịkwa na ịtacha Obi Cubana ụta na ọ banyere ihe ahụ nwere ike ọmandị right mana nke bụ eziokwu bụ na ajụjụ m chọrọ ịjụ bụ rukwari ugbu a ị chere na Obi Cubana nwere ike imenwu influence 1000 votes na Anambra na enwezuga ndị ọ na-akwụ ụgwọ na ọ bụrụ na eburu n'obi na ọ bụ na Dave Umahi kwuru na ndị bie tinyere Peter Obi na 2023 ya bụ ndị bie ndị ezinụlọ ya tinyere Peter Obi na 2023 ị chere na Obi Cubana ga-enwenwu ike ịkpọta ihe dịka 1,000 mmadụ ka ha vooturu APC na ọ bụrụ na ego ha ego Obi Cubana nwere ike attract 1000 votes na paper not on reality nya ọ bụrụ na si dee ya ede o nwere ike idete 1000 votes ma ọ bụrụ na si tụọ ya atụọ
okay 100,000 naira onkwe ka mmadụ na-atụ ire ya mana ịma na enwere etu o ji ikewe ego ahụ na ada ekezie na ụdị nna erukwe tụnyere m onekwe ihe maka ọ na-abụ ruo onye ahụ atinye nke dị ya mma na ọ na-abụzi ọkwa ifuru gala ndị ji gala na 2,000 naira tinye na elekshọn gara aga na ọ na-abụ iruo iso onweghị ihe na iweta ya anyezie ya ego na ọ bụghịzi nke ihe na ya bụ ọ bụ na o jide 100,000 ọ gara eweta ma 1 million kama na ihe a na-ajụ bụ ịsago ya n'ofu ụzọ mana ịsachaghị ya ọfụma ọ bụrụ na ekwugwe na ihe a bụ Obi Cubana dịka isi obi ka anyị ga-eso ma ọ na-eje eje ma ọ na-aja ala Obi Cubana ka anyị ga-eso ọ ga-enweta 1,000 ndị ga-asọpọtụ ya n'ihe maazị nwa ajụjụ ọfọma ka nọ n'uche ndị mmadụ mana o nwere ife ya nwa na nwanne ya nwoke the younger brother ọ kwado ka o jee apụga last election o jelu nwa amadi gbara mbọ ya mana ọdịda ya atọghị maka ọ dara badly with Obi Cubana's influence na-apụga Igbo party ị na-ekwuzi imported party ndị APC amahụ na nke a na ya kpọ ọdịda ka stumbling okwu ha wekwara etu ọ dị maka ihe anyị na-emekọta na ga-eme ikekwe ego a chọrọ ime ihe na ma ọ bụ uru ọ chọrọ irite n'aka Sheyi Tinubu na ndị otu ya ikekwe ebe ya ego si na ọ dịkwa ka ndị Igbo ama nkwute so nwoke a maka afụrụ ya so onye nwere followers ndị mmadụ na-eso mana ofu ya ọzọ bụ na ndị Yoruba na onwe ha bụ ndị bụ ụzọ kụwagodu Sheyi Tinubu tako si na ọ na-esozi ndị Igbo ịma na anyị na-akpọ afọ Obi Cubana maka na ọ ya bụ onye isi mana ewezụga Obi Cubana ma imoni ha ndị a niile ya na Sheyi Tinubu mere mitin mgbe ahụ ha niile so na kọmitii a na-ekwu okwu ya bụ unu buru na ego gaa were na influence unu ga-eme ka onye ọbụla fụwazie Tinubu ka dịka Jizọs nke Igbo ya bụ na ihe a na-ekwu bụ na ndị Yoruba ebunarị ụzọ taa ha ụta taa nwa ha ụta orukwe nke a kịta a na-asị ka agbụta akụ maka ihe niile fụrụ a na-ede imirikiti n'ime ya bụ Obi na ịdara nke a na ọdaba ya bụ ka ọ ghara ịbụ na anyị ga-eme ihe a ndị mmadụ asị ya ndị a chọrọ inye ihe na-asị ya nna wetakwa ihe enyere ọ na-amanye izuzi go advance enyere go gagoro deliver first because I believe m na orugo mgbe ndị be anyị kwesịrị ịbụ enye ndị ebe a n'ụdị ya bụ ọkwa national cake a si na taa ka anyị kewe oruzie mgbọsị ahụ ọ bụrụ na achọ ịtụ vootu atụcha vootu amara ebe anyị na-aga biko o nwere chọrọ ịjụ ego ole ka ọ dị ka enye Obi Cubana ihe change life ya kịta ọ bụghị matter of ego is matter of nọọsịrị na akpụgharịrị ya maka na efere ego na ihe na influence dịka ịmana anyị ji ego mana ejighị that political influence nọ ya bụ nsogbu dị na ihe agwara ime Obi ịbụziri ihe bụ ka anyị na-agwa onwe anyị eziokwu ụmụnna gịnụ ntị because aka unu gboro m na UGWUMBA ọgụ ka anyị apịa kpọkịta Obi Cubana isi na nọ na-eti mụ na-akpụgharịrị ya ọkwanye mere pati na Abuja bede pati n'ụmụ Igbo wee bụrụ private jet mechie tamaka Abuja wee jee ha ya achọ dị luxurious moto niile dị na heda na Abuja na-eti mkpu na-eti na arụ ya emekwo ndị Igbo na arụ ya emekwo ndị Igbo na arụ ya emekwo ndị Igbo dati mme ejebie imoni aka ọ dịka sif na agba ya nkịtị wee kịta bute taasị amaghị ebe ọ ya kwụsị ọdụ dị ị na-ekwu na akpụgharị Obi na olurie n'ahụ o wee chi ime such party birthday party 50th birthday party so wee mee ọtụtụ elaborate ụmụ Igbo wepụta wee gosi na ego ka nkụ si ya kwụrịsịba akụ na-attract emiti ọdụ ka si na olurie na ha wee medatin ịma ihe na-emekwana mgbe ụfọdụ ndị ọbụla nọ na show business amarigo na packaging matters etu ọmụna gị nọ kịta anyị na-eme ime Obi na-agwa onwe anyị eziokwu gụwa amarigo na ọ bụrụ na 10,000 dị n'akpa na ịma nga pụọ kwụta 1 million na pati mana ndị otu ya ndị nọ na ihe na ịbụnụ mgbe eji ụgwọ maka enwere onye ga na-ekwu okwu o nwere ụgwọ ndị ya na ndị bankị na-agbarị ma mgbe ahụ eji ndị bankị ụgwọ a na-eme ihe na anyị amụta na dịka ndị ofe mmanụ na-eme narị bankị ego ga-amị pati narị bankị ego mekasị okpogho ka ndị mmadụ kwenye n'ime ikekwa ọ bụrụ na ọdatị na ọ na-eme mekwana ndị kpọrọ ọrụ ji kweta na onye a na ọ bụrụ na apart from na o ji ego na ọ bụrụ na ọkpọ oku aza na ndị mmadụ ga-eme ha ya bụ ọgwọwa ndị otu ya si ha nekwe na anya ahụ nekwe na ebe a na-aga nekwe na ebe a na-aga mana epetike ndị Igbo ebe m chọrọ ya ka anyị tinye ọnụ bụ ịma na ihe a niile bụ 2027 ihe a niile bụ ka e wee gasa Peter Obi kedu ohere Peter Obi nwere ugbu a
ma ọ bụrụ na ekpokosigo ndị niile bụ ndị isi okotoko ọka ịma na kịta na onye ọbụla kwenyere na Peter Obi onye ọbụla gara kwuo Peter Obi n'aka too much esotese ngige apụtabeghị na nke maka na faịlụ ahụ dịkwa kamgbe ụwa ọ bụzi ka anyị na Peter Obi mere ka na-eme ihe na ka ebupụtara ya bụ ndị isi okotoko a niile a na-eyi egwu na-akpọbata na-enye ihe na-ekwe nkwa apụchana n'aka Peter Obi ọ dịghị ka onye n'anya ụka dị. I have a good question ka ọ bụ mana ndị isi okotoko anyị na-ekwu votu ka ha nwere ofu votu na ya na ndị a na-akwụ ụgwọ ọnwa ịma ikpekpọta onye nwere 1000 stars gịwa ga-ama na ya bụ 1000 stars bụ equal to 1000 mba ikpe na cheru o mere nwaanyị zọrọ election president election I think last time 2019 the woman nwere over I don't know either 50 permanent staffs next year then ụmụnwaanyị na community constituency ọ na-akwụ ụgwọ ya ha chere na ọgbakọtara everything gbara ebe 20,000 wee tụchaa election presidential nwaanyị dị ka o nwere ọmanụrụgo 10 votes ihe ọ na-ajụ biko keruzi maka ndị anya na-eri nri be n'ụtụtụ n'ehihie n'abalị so n'ọkwụbe dada ejere ịtụ election omenukwu na ha tụnye ha orie ọjụgo wara ma ha nwekwara voters ha nwere n'anya because ọnya bụ ntụrụ o mere ma ndị nweta voters card ka ya na-ekwu ndị ọdị 20,000 ihe tụnyere anụ eruo mmadụ 10 na ihe nchere gwaghị maka ndị isi okotoko ị na-ekwu ndị isi okotoko enweghị political influence ihe a na-eje bụ ekete na akpa ndị anyị na-eketa ekwu Peter Obi enidi ofa Peter Obi ji kịta ewezisi ha nchara nne oke ọ dị gọvanọ na South East na-arụ on the mandate mana Peter kịta pụta na this governor's election after Peter dị na ballot ha ncha niile ya lose their seat. The reason is that Peter bụ a force Peter bụ ọnatarichi ọ emie na ọka ome onye aka ndị adịmọ maka ọnọtụ ya onye ọbụla even masses ma ndị Hausa ma ndị Yoruba youth ife na-esiri ike mana with that man na ha aga places so na ndị isi okotoko na ndị okotoko akwụghị ha n'azụ does not mean na ihe ya bụ ọ dị mma mana enwere tupu ya pịachi ọnọdụ enwere ebe ọzọ m chọrọ ka anyị tinye anya maka ị na-anya kịta ịfụ na etu esi egwu okwe ndọrọ ndọrọ nke kịta etu Jagaban si egwu nke ya afụtụbeghị m enwetara ozi mbọsị a na lokal gọọmenti na Nsụka ka a gwara ndị nkụzi niile ha pụtawa na sekretariat onye bịawa ya jide NIN ya jide ihe na a na-aga ime e-registration ya bụ onye ọbụla ga-anọrọ na APC ma ị chọrọ ma ị chọrọ n'ụdị na ma onye na-ekweghị ekwetara ya etu a ka ọ dị na lokal gọọmenti ndị ọzọ kama na nke a na-abịara nyaga ihe ike ndị ọbụla bụ ndị dịka na Enugu mmarụ na onye ọbụla na ha agba mbọ ka lokal gọọmenti nke ya bụrụ ndị were the highest number na ndị APC membership erubekwe na ihe na ọkwa na ndị ji membership card so that mgbe a ga-eme ihe a ga-eme asị after all na anyị nwere 10 million members na listing ya bụ na ihe a nwoke a na-eme o nwere ike ọma mgba mụ na agharị maka anyị nọ Lagos mara etu o si tinye ana Igbo na mere etu o si tinye Lagos na akpa oruzie nke Nigeria ihe ahụ a na-asị na ọma nkwa omume o wee na-eme ya kịta n'ụdị negodo ihe dịka Kano ịma na ndị Hausa nwere etu ha chi eme ha gọvanọ Kano steeti emechaa na hapụ mma jiri ọzọ wee baa na APC ya bụ ihe ọgbagharị maka na ife ha tụ n'ọda mbụ ndị ugwu na nta ha kịta onye nke ntị na-echi mgbe ahụ kpara ihe niile ihe ọ bụla ekwuru onye ụmụnne ihe ọ bụla ekwuru onye ụmụnne onye nke a rigote standard that mandate o bidoro nke ya na-akụziri ha akwụkwọ na ya so mụ ha sị ha ji egbo nchi kpọrọ ọkụ mana ihe nchọka gwaghị obodo atana nwa dị ya na ndị Idemili South bụ Trump ekwuchabeghị ihe dị ya n'obi ọ ka na-eme shopping so na 2027 a ka ya ma ihe ọ ya azụ ọ dị mma ịma enwe ihe oyibo a na-asụ asị ya destiny is in your hands mana ọ bụrụ na ọ baghana na destiny ga-esigo n'aka gị pụọ ma na nsogbu adịna ihe ọ bụ na anyị niile nọzi Chukwu n'aka as far as Nigeria dị concern anyị niile nọ Chukwu n'aka onye ọbụla maka ebe mgba dị etu a ka ọgụ ga-adị ebidoro kemgbe emerụ swearing in na 2023 wee kwadowe 2027 ifu ka a na-akpa okwe a na-azụ ya bụ draft ọ naghị aga ya bụ draft ọsụsọ Chineke bi n'igwe o nwere ike si n'aka Trump o nwere ike si n'aka Netanyahu o nwere ike si n'aka onye ọbụla
sụbanye America Nigeria ọ ga-adị mma mana ọ bụrụ na ụkwụ a amakwa m ka ụkwụ a ehi ojikwa aga ụmụ ahịa epechikepịachi ọnọdụ a n'anya ndị be anyị na-ana ka ọha anyị n'ọnụ ihe anyị na-aya ọbụla m ọ dị possible Obi Cubana nwanne m nwoke na ụkwụ a na-amaghị aga ije onye ji eru ụmụ ahịa ndị akpụpụta gị apịacha gị karịa gị ya wọtụzi anything isi nkwuo asị gị pụọ from politics stay apolitical ime ego na ịjụ anyị ụwa mgbe mhe bịara akpagide marụ mana ekwena ka ndị alapụta gị ọ ya jụọ onwe na njọ other politicians ndị Igbo especially our billionaires unu emezina ife iberibe unu egosizi na ego ejugo everywhere maka na nke bụ eziokwu bụ na ndị na ha na-eme abụrụ ụmụazị ha emego ife obi ga ya anabata ndị be anyị ka ọ dị ọ dị mma apịache m nke m site n'isi odoruo na mgbe ndị be anyị ga-amụta enye ndị ebe enye ndị ebe a kama na onye ọbụla uche ka eji agba enwe ọ bụrụ na Obi biko akwadoro m na anyị nwere Ezenukpo atọ Ezenukpo onye nke ha bụ gọọmenti ọbụla nọ n'ọchịchị ọ na-akwado ha ọ bụrụ si etu aha na-eme ihe na mana ọ kara ịka mma na etu anyị si na-esoghị n'azụ etu anyị si fụghị n'anya etu anyị si na-emegere ya anya na ọ kara ịka mma na ọ bụrụ na ịmụta n'aka da na ọrụ onwe dịka epetikepụ mana masị ego advance enyegoro gị return ya maka na ama m na ọ bụ eziokwu na ego ada amapụghị Obi nke ahụ bụ eziokwu mana ikikere ọchịchị bụ ihe anyị chọrọ kama na nsogbu bụ ọ bụrụ na nwamba ego ejeghị ije nke Igbo a ga-agba ọsọ ndị so nne ya ama m ihe ha sotere na-abụghị na a na-enye ha ego aja eme ma ya bụziere onye so nwa mana etu ọ bụla o si dị biko ihe na-agwa bụ uche ka eji agba enwe nwere akọ na uche soro ndị a ka ọ ga-abụ mgbe ọ ga-eru mgbe a ga-emecha eme ha na nafa na nawa na mmụọ nsọ ifu na isorogo nata oriri nsọ tupu chọọchị a na-agbasa ka emesịa mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba.